Bịakwanụ nụrụ ka Daddy G.O ndị Sabbath si wee jide nwatakịrị dị 5 years wee na-atụrụ ya ụtụ amụ. Hei! Wee jide nwatakịrị wee ghasaa ya ukwu ya, nke bụ na ebe unu fụrụ kịta a na-ajụ ya ajụjụ, amaghị m n'obodo ọ nọ wee na-aka ya bụ cheri mama mama cheri sister alụlụ a na gburu gị, brother nke gị ka njọ. Na ife a na-ajụ ya ebe a bụ onye ebee ka ị bụ, ọ sị na ya bụ onye Ụkpọ, asị ya na ya si n'obodo a wee kwapụ. Na-ajụ sị ndị youth a jere jụ ya ajụjụ a, ọ content ka unu na-eme, ka ọ na ife nya bụ pastor mere, ọ na ọ bụghị ife lulu ka unu kpọrọ ya ndị uwe ojii, ka nya bụ ife ọ ife mkparị amụ unu afụrụ one a unu ha wee jee ife anụnwa bụ ụmụ nwoke efuru efu a ma amaghị na unu aṅụrụ igbo wee bịa ịjụ ya nya bụ ajụjụ, ka unu aṅụrụ mkpụrụ mmiri, ka unu aṅụrụ nna anyị bi n'ime ọfịa. Ndị uwe ojii kwesịrị ịkpụkọrọ unu ncha maka agbara unu ọha n'isi. Unu bụ dimkpa bini na edimkpa niile n'ebe a. Pastor efuru efu anụnwa si n'ọdụ 31 years wee dakpo nwatakịrị dị 5 years n'ike, unu nọrọ ebe a na-eme ya ọdụ ka ife mkparị amụ. Unu ejighị ife gbuwa ya isi, unu buru band binye si anya na-akụrụ unu egwu cheri mama mama cheri sister alụlụ a na gburu gị, brother nke gị ka njọ. Unu na-agba egwu ọdụ ka ife egwuregwu, ka ọ gịnị, ka ọ na unu amụghị na nwatakịrị dị 5 years ka pastor anụnwa mechiri ihu mechie ụwa ya. Ee, unu nọrọ ebe a na-eme ya ọ dịka ife mkparị amụ, ka ọ na unu achọghị inye ya bụ nwatakịrị justice. Unu amahụ na ogige ndị uwe ojii unu ya akpọfa ka a bịa kpụrụ pastor, ka ọ na unu amahụ na ife pastor mere na ọ dịghọ mma. Unu nọrọ ebe a na-akụ aka, na-amụgheri ka ndị amachaghị ife, na-amụgheri ka ndị eweju uche fa buru band binye ọ na-akụrụ unu ife. Unu gwara ya bụ na ya si n'obodo unu pụọrọ unu, na ya jebe obodo fa bụ n'Ụkpọ, na afọ ya n'obodo ọzọ egbuo ya. Obodo nwa na ọ nọ wee na-ezuzugharị ife a n'aka ya bụ ụka ọ na o kweghị unu akpọ ka ndị mmadụ mara ebe ọ bịa were ndị uwe ojii kpụkọrọ ụmụ unu na-ajụ ya ajụjụ, ka unu provide anya bụ pastor ka o jee nga na ife o mere adịghị mma. Unu si anya naba befa, ya naba befa, jee kabazie orukwa befa, obidokwa mebisiwa ụmụazị, dakpowekwa ụmụazị erubeghị ife eji ụmụazị eme. Pastor anụnwa dị isi ka ọkwa unu a na-achọ ịgwa m na ọ na ndị anti koi anọghọ n'ụlọ ụka ya, ka ọ na ụmụ agbọghọ anọghọ n'ụlọ ụka ya, ka ọ na obodo enweghị ebe ndị hookup na ndị ashawo na-anọ, o ya eje ebe ahụ kwụọ ụgwọ lụọ ọhụ. Ọ bụrụ nwatakịrị dị 5 years ka ọ dakporo n'ike, unu nọrọ ebe anụnwa na-eme ya ọ dịka ife eji egwu egwu. Nna ya, ụfọdụ ndị anaghị ajụ ndị mmadụ ajụjụ tinye ya n'ihu akwụkwọ. O nwere nke ya bụ ị na-enene ntu a, iwe a na-eweghị. Ee, ama m ebe a ga-esi wee kpụkọta ndị ajụrụ pastor ajụjụ, kpụrụkwuo ma pastor kpụkọrọ fa ncha. Ọ bụrụ na ọwa ndị ka fa nọrụ n'ime ụlọ nga wee pụta, fa mara ife mbọsị ọzọ fa jide onye mere ụdị ife a, fa mara ka na ife o mere na ife dị serious, mara ka a ga-esi jụ ya ajụjụ. Kpụrụ pastor anụnwa were ịtarị pịapịa anya n'ime ụlọ nga na enu pastor fa na-ajụ ajụjụ dakporo nwatakịrị dị 5 years. Onwedị ebe ọbara na-apụ ya n'ahụ, onweghị ebe akpụ dị ya n'ahụ, ọ kafụrụ ya aka o ji akụ ịgba aya akụji ya aka were isi kụọ ya n'amụ. Ee, onọrọ nya ka kịta ọ na-ebe anya m anya mo anya m anya mo na-egbuo mo, anọrọ ebe a binye ya igba na edi mkpa niile ha ntu a. Ị na-achọ ịgwa na ọ bụ na nwanne fa nwaanyị ka pastor adakporo n'ike, ma ọ bụ nwa nwanne fa nwaanyị, ma ọ bụ nwa fa, fee were ya na-eme ife egwuregwu, na-akụ ịgba, na-agba egwu, na-akụghiri ka ndị akpara ọha n'isi. Ee, pastor unu ya akpọrọ ndị uwe ojii, unu nọrọ ebe a na-ezuzugharị. Ama m na ndị a, ndị youth nke a bịara ebe a na fa na-aṅụ mkpụrụ mmiri, ka fa ṅụrụ nna anyị bi n'ime ọfịa, ka nzuzu ka fa na-ezuzugharị. Ee, dimkpa bini, dimkpa bini, nke a ka a na-asị na okenye nọ n'ụlọ, egwu nwụrụ n'ọgbụrị. Tụfịa akwa unu. Azụ n'ala ụmụaka anaghịkwana ụmụ ọchị mbụ bịara n'ọsọmara. Ọ onye nkụzi, ọ sị ya bụ onye nkụzi, mana ọ bụ onye nkwụgọ. Pastor, pastor, ị na-eme Sabbath. Pastor, ị na-ala ụmụaka nwa 5 years. Ma meeli ekpele, meeli ekpele. Heri, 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 heri. Pastor, pastor, now, na-ege ntị. Isi n'ịbụ onye ebe? Nnewi South, kalafọ obodo ị na Nnewi South. Ịbụ onye Ụkpọ. Keside ịbụ n'Ụkpọ? Amịlị. Amịlị na n'anya kịta, anyị kpọrọ kịta kpọjee polisi. After ka finish police, isi ebe anyị naba obodo onu. Ụbọchị ọbụla ụkwụ ya elu obodo ọzọ, ụbọchị isi ya anụnwa adapụ adapụ tọgbọrọ na akwụna. Ife anyị na-ekwu, ịbịa obodo ọzọ, anyị chere na onye nkụzi okwukwe bụ ịkụziri ndị mmadụ amamife. Yes, wisdom. Wisdom, ife anyị chere na ọ bụ anyị ama ọzọ na onye nkụzi nke ya bụ Now come here.